ha n'ọchị ekwulesa anụ ọchị ada akọva ya ka ewere oyo kụwa hụ ihe nrụ ọ bụ otu kwesịrị ịdị na-adị ihe ndị achị ihe na-eji eme atrashọn ime ndị mma na atra ha nga ọchị gị adị n'ime n'ọchị dọkịta rụrụ ihe agbalịrị etu ka m makpụrụ ka mgbe 2 years anọdụla m n'ọchị moto erelie ya elu ọchị ekwe mgbe ọla m gafere ụgba ndị mma na-elere ụmụ enweghị m ike iji ha akwa jee ya yara ihe the making